Igbo never na game taking kwa money mana mgbe na ugwa so nwere ihe ndị mmadụ na-atụ n'inu sị na Igbo anara agba ọsọ mmiri maọbụ na mmiri aha amabe ha n'Igbo ada agba ọsọ mmiri na ọ bụ na mmiri aha amabe ha. In other words that na ndị Igbo anyị before a na-amakwasị na mmiri na-achụ izo ịmago efu na mmiri na-eru an average Igbo man ama mbido paaki wa ngwa ahịa pụtasị gị hapụgodo ngwa ahịa ahụ na nwere na mmiri adịka ọmanzụ ka n'ime ahịa ọ na-eme iwu ngwa na-enene video ibugo a victim of it. Ya na nye gị bụ example ibugo a victim of it because na imam pụta na-asị na mmiri adịghị na mmiri amanzụ na mmiri na-elu elu before ime ihe anụzi kata ifuzi onye Igbo ahụ gbawazie ọsọ mgba mana he has all the time in the world ikpokọ ngwa ahịa ahụ tupu mmiri ahụ ezowe. In other words na video anụ nwesi visual reminder kita na-eji okwu Mazi Nnamdi Kanu everybody na-apụtawa na ma ndị na-enwego everybody amazi ndị bụ ndị kita assistance na ya amazi ndị love Mazi Nnamdi Kanu genuinely because everybody na-abụzi onye a na-achọzi anyị na-agbazi ọsọ hektasketa ka amazi onye ya emezi ịmago kizi onye nzọpụta aha anyị na-enwe that can speak. Now whereby we have all the time in the world to come out a mass in a diplomatic way, not by down on the comment section. No, there's what we call constructively and diplomatically. But I give your reasons, give your car. This is the area that you are coming from. Just like this era of Chisom nke Ebonyi State, when he was crying. All these mega celebrities and Ebonyi State began when the Ebonyi State were massive content online community. They have massive online community. Ebonyi State were massive online community. I'm telling you, some people myself name pull which on social media. Mama no happen there Ebonyi State. So how when those massive online community, this guy in a team, why can't you people come out and bass okay? Let us show me and convince me that so that let us lend our voices together. Let us lend our voices together. Zero. Lend the voice together. All Zimbabwe and say young one so on your bonapotazi at that point on us in form of Kamala the boy we're making cash out. So as it stands now, Amada's in the love apart from Uncle Zion and the two people so no imago Uncle Zion and the family people. Yamazin the like ya genuinely. Amazin the napatana case hap wanda like the boy Kahamakwa or Anapata in order to get to use the boy and go Zota the not political appointment at join up in Ebonyi State. This is exactly where we are today. Ndigbo Kaimotana case about some million. No get up a million videos away. It will save us 1 time, 2 unnecessary argument, 3 prolonged talk, 4 it will save us from ever in a question is a mother sir. Because by the time on a balime, if was only in a question to put in a question is a saki and azazisa. Only a bon on your nom of careful news or mago a monarchy and Ogana Lankadede, Sanuko, Alaji. All those things, it doesn't matter. It does not call for it, doesn't speak good of us. Let I go. So we're in this video. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain on brother Igboland TV. Onyame no gamwa gwata omune becha. Nke weziokwu bụ na onye ọnọ na nwude. Ifuru ndị ọgaranya, let me tell you, ka ya pụrụ ka gwara nwa ya eziokwu. All the rich men nwere conscience na bleed nke dị egwu na. Heart of many rich people na bleed now because ọ bụrụ ife ha tụbara n'anya ka ha fụrụ. Ịma na ụfọdụ ọ bụrụ ka nsi afụ ka unu si afụ. Onye ọrụ nwe ka o si afụ ihe, onye ọrụ nwe he or her own point of view. For me, Eba Nnamdi Nosis in Ampora, some of the rich people like it, yeah? Yes. Or can one or can none after done I go temple. When you won't not the Kalo, Kobia Quick Gagan. Okay, I was about Fabiaketa if I'm not the Kachuku. Okay, I was about Fabiaketa. I body say be your sign in body sign, no, I go for Gagan use. Many of them
like ebe a Nnamdi nọ mgbe ọ nọ n'aka ndị DSS mana kịta amụrụ life sentence o wutego onye ọbụla maka na ọ bụrụ isi ihe atụmara n'anya ka a fụrụ ọtụtụ ndị Igbo be anyị wu rich people kpara ego nna ama ego abụrụ ọrụ ha na-akpa ihe akpata ego nwanne gị na-anwụ anwụ ego gị na-akpa ya you keep silent for what? ọtụtụ ndị na-agbara nkịtị sisi eji Nnamdi Kanu ihe ji gba nkịtị wụ oke awụ na-emecha ihe niile asaleticha ya hapụzie na ike ga-agwụ ya onwezi ife ọ ga-emewu ụfọdụ n'ime ha na-enwe aṅụrị kochimie ọ mụ kwuru ya mana nke a tụzụ Nnamdi Kanu kịta nga mkpụrụ ọka life imprisonment so many of them na-enwe mwute maka na ọ bụrụzi ife ahụ ha chere ka ha na-afụ agwa m na iche echiche ọfụma manọ ihe mere n'oge nke Kraịst bụ ihe mere n'aka Nnamdi Kanu mgbe Judas na-achọ ire Jizọs Kraịst obi ahụ na ore Jizọs Kraịst na ndị o resiri ya bịa ịkpụrụ ya na ọ ga-eme isi yes mgbe Judas Iscariot na-achọ ire Jizọs Kraịst obi ahụ na orecha Jizọs Kraịst nara ego den ndị ahụ o resiri ya bịa ịkpụrụ ya na ọ ga-eme isi onwe onye n'ime ndị arụrụ ala niile a si na agbatara ego nọ na be anyị onwe onye believe na life imprisonment ka a ga-ama Nnamdi Kanu ọ ga-ije na House of Assembly kịta Federal House of Assembly ọ na-agba gara everybody is bleeding even Tinubu na onwe mana ihe na-eme kọlụ a na-akpọgodi ya kịta ọhụ mmadụ ga-agwa ya na n'obodo n'Igbo adịghịkwa happy yes ndị rich people niile gbara nkịtị ka a na-eme Nnamdi Kanu ya na-eme ha onye ọbụla na ọ dịzi onye ọbụla ka daizi iwe na-ewe onye ọbụla because of ihe e mere nwanne ha mana na mbụ ha like ka ọ nọ n'ebe ahụ ma ha mazịrị a ga-agba ya life imprisonment so onwe onye obi dị mma mana nna ọgwa na idis ife na-abịa m n'obi oge ọnwụ na sisi Nnamdi nọ n'ime ihe na-abịa m n'obi wu na ọ ga-apụta yes yesterday ka m nọkwa mina mmụọ m na-achịgharị mmụọ m na-agwakwa m na Nnamdi ga-apụta na Tinubu ga-ege anyị ntị maka ama m na ihe na-akpọ Tinubu kịta adịrọ mma na Tinubu ga-ege anyị ntị ọ ka m ji agwa unu ka anyị nwanwu ndị Igbo na-agba ọsọ mmiri bifo ozo ọnwụ mmiri zoro anyị na-agba ọsọ mmiri lee nke na-eme na Ebonyi steeti kịta na Ikwo okwukwe ga-ata ya ọnụ oru mgbe atụ dịbe oyi nga kịta tụọ nga mkpọrọ ka ife unu niile mapụta isiwa lekwe nwa ka a na-achọ ịtụ nga onwekwe ga-ekwu okwu kịta chisom oru mgbe a ata ya nke tụrụ onye na mapụta wachikwa na vida even na anụkwụ m na-esendịrị fake lawyer ka ọ ga-anọchite anya da boy ka ọ sị na onye na-abịa ekwuru the boy ọnụ ka e wee nwee ike tụọ the boy nga mana ana m asị this girl jụrụ this lawyer ajụjụ I have a price for you onye m onye ọ bụ mee ka ọnụ vida na-ekwu si ya na-ebute ọsọ na nwee price for her ebe ọ nọ n'ime session nwee the courage iji wu this man sị na ọ wee lawyer ajụjụ I have a price for you onye m onye ọ let me know contact ya ka ọfụ vida ọ bụrụ mgbe mmadụ nwụrụ ka ị ga-enyere ya aka nyere mmadụ aka mgbe ọ dị ndụ this is problem anyị nwere na be anyị lekwe nke a kịta na-emekwa niile gba nkịtị ozi etikwe kịta ụnụ si ei lekwe nwa na-ekwu eziokwu lekwe nwa gaa na ebe niile ka ụnụ n'ihe ndị mmadụ na-ekwu gbasara amanụ ka anyị nyekọ na aka help this boy kịta this boy ka dị ndụ ọ bụrụ mgbe ọ nwụrụ ịpụta na asị ezigbo nwa na-ekwu eziokwu geenụ vida ka ụnụ fụ ka this brave girl si wee jụ onye ha ajụ ana m ayọ onye ọnwụ na-ehepụ na-agba mbọ na-eti effort ka this boy nweta justice ana m asị na ọ ga-adụrụ unu mma wee na-ekwukwe ka anyị nọ n'ekpere na Nnamdi Kanu ga-apụta onye ka sị ka gwụrụ watch the video aka nwanne ụlọ ebere TV onye amịna ụga nwa gọta ọ mụ na-ebecha gwaka emesịa I look like somebody. Those people where they here, I don't know them. Now, wait. It's okay. Okay, say who briefed you on the matter, please. Okay, who briefed you on the matter? He's not my lawyer. They say he's not your. He's not my lawyer. I don't know him. He's in an entity. Jesus Christ. I don't know him from nowhere. See, he's a stranger. He's a stranger, sorry. Don't say no entity. Oh my God. A stranger. I don't know him from nowhere. Oga, please. Just come to kidnap me for police station. Hey. Oyambo. Oya be kidnapped from the police station. I don't know him from nowhere.
Listen. Listen, what you? Calm down now. Oh, yes, no, I am too old for this. Listen. Oga, please, who briefed you on their matter? Okay. Do you know? Okay. Where is this one base? Oga, who briefed you No. on this matter? No. Calm down. Everything. No. Calm down. Calm down. Where is one base? It went to bring from me. Let me just What busy? Oh, yeah, I'm going to lawyer. I don't know. Yeah, no, I won't find something. Listen. I won't find something. I won't find something before we. Yeah, but I'm not. Nah, you need to listen. Just calm down. I want Please, to you know. Oga, now who briefed you on their matter now? As simple as that, who briefed you on their matter? Okay. No, one of them is Friday Achibong, Dr. Friday Achibong. One of them. Yes. Do you know the Dr. Friday Achibong? No. I don't And know. who again among them? Okay. Another one is. Let me bring my phone. You don't know the name of Most people of that... them because they invited me in a community Okay, no. way. It could be that someone sent you to stand and harm these people, and that's it that people don't know. Who now sent you to represent them? I said- You have been coming here. I- You have been coming. Who sent you to represent them? I said one of them is Dr. Friday Achibong. And who again? Another one is My phone. I call my lawyer. I call him. His name is Emeka. His full. I saved his line with his business name, Nwoyika Investment. How is that? What is the relationship with people that they sent you? Did you ask as a lawyer? Well, they said that this is their community man and that they are interested. Okay, you don't know that, the name of people that sent you. It's not fair. No. It's not professional. Look at senior lawyers here. It's not professional. Am I a junior lawyer? No, they are your colleagues. Sorry. Tell us. Look at the people you are coming to represent. They say you came to kidnap them. That they don't know you. I came to kidnap. And now that they cannot move because you are not his lawyer. Thank you. They are lawyer. Now who sent you? Come, Adamu. Try and get it. Where is your phone? Okay, where is your phone? Is that Where is your tally?